anyị kwu ndewo. Ka ka ndị nnukwu anyị afa gị? Afa m bụ Chief Godwin Udekwe, nwa Chinamelu n'Enugwu na ụmụ. Ndewo dị ndewo. Asị na ife kwuru ife akwụdewe ya. Ọ ya ifuru mee kịta. Biko gwa kana ife mere ebe a n'ụbọchị tata. Ife mere ebe a n'ụbọchị taa bụ na ndị Enugwu Ukwu gbakọrọ ka pati na Chineke na ọ nọnyere site na Jenụwarị 1 wee ruo taa. Wee na-eweta mitin n'isi njedebe, wee na-ekele Chineke, wee na-anọkọtakwa na-emetụlite arụ. Ụfọdụ ọ na-awa anyị bịa wụrụ sọ mitin na-emechie nzukọ nawa, ma today bụ oriri ma ọmụmụ ma aṅụrị ma ebe niile anyị ewelite ikele Chineke wee chịkọta ya ife mere ebe a taa. Biko anyị chọrọ ka iwere ohere a tipụ ozi zigara ndị Enugwu Ukwu ndị nọ na mba ofesi ndị na-enweghị ike ịbịa mmemme a. Ife mma gwa ndị be anyị ndị nọ na Lagos ebe a bụ na ọ na-adịkwanụ mma ife a na-eme ife dị mma ka anyị mee adị ka anyị sonye n'ime ya. Ọnwa onye be anyị onye Enugwu Ukwu nọ na Lagos na-abịara ebe a taa, ama m na parili nne mana ọ bụrụ ife ziri ezi maka na ife a na-eme bụ ife ọma. So emewe ife dị otu abakawa arụ na-abịa ka a na-eme maka ndị nke na-biri na Lagos. Anyị na-asị ebe ebe anọ na ọ na-emetụta onwekwa arụ ọ na-anọkọnata na-enwe ebe ya ejikọta bụ ọnụ na ọ na-adị mma ọ ebe na-agwakwa. Ndewo ndewo. Anyị apụta ibi na-ekele gị. Ọ dị mma, ọ ga-adịrị unu mma. Yes o. Ndewo. Mọ̀kẹ́dà ya fàdé. Akọ̀lọ́ mu Blessed Okeke aka ihe mmanụ Gbada Jesus. Ị gaa na usual praise Onitsha people, Lagos TBS on Friday. Anyị na-akwado live na-eburu Jehova egwu. Ana m aga ebe dị iche iche akụ Jehova egwu. Anyị eme gospel artist. Mana ọ dị m oyi a. Ọ dị m onye Chukwu etu ahụ mma. Enugwu Ukwu kachaa. Ana m ekele ndị Enugwu Ukwu ndị be di m. Ị na-emekwa mmemme pụta akwa Ada Jizọs ma mgbape ụlọ end of year party ma crusade. Ị na-agụ egwu? Abụ gospel artist nke dị mgbaji akara gị gba akara gị. Ekwentị m 08060917141. Ọkwa ya ọzọ. 08060917141 aka Ada Jesus. Ndewo ndewo. Onye ziri anwụrụ ọkụ eluigwe eluigwe ntị. Nna anyị kwu ndewo. Gwa anyị ka obi dị na mmemme a. Mba, ihe anyị na-eme adịghị anya na-agbala asị. Enugwu Ukwu bidoro ka eme ada anyị mere ọfụma. Ihe niile ị na-anya everywhere juru eju a na-eri olili karị ka anyị ebu na karịkwa nke eriri eri. So ihe a na-eme na-aga ọfụma. Obi jupụtara m sọsọ aṅụrị. Ekele m unu Enugwu Ukwu kacha. Yes o. Ndewo ndewo. Ebele gị n'isi ndị bịara njem a. Ebele m n'isiri na ndị bịara njem a na onye ọbụla ya ana n'udo na-enwere nsogbu ọbụla. Ụkwụ anyị ji bịa ka anyị eji na anyị na-enwe akụkọ ọjọọ. And ndị niile na-ana Disemba okporo ụzọ niile ga-erubere ya isi. Ka anyị nwụrụ onye ya enwe ihe mberede nke okporo ụzọ. A ga-ana n'udo, anyị abata n'udo na-enwere nsogbu ọbụla n'aha Jizọs. Amen. Ndewo. Gwakena anyị afa gị. Mana anyị ife na-eme taa. Obodo na-alacha aka. A na-alacha aka. Why go be again? Okay.